Ihe mbụ gị bịa ebe a. Good afternoon, sir. Ihe mbụ gị bịa ebe a. Yes, ee, ihe mbụ mụ. Aya kwe mana ihe ọ bụla e mere ebe a ga-aba na social media niile m ga-adị iru mewe gị interview. Okay, yes. Oya gbanyụọ that fan ga-ebili ọtọ ka etewe camera na na bili ọtọ laa azụ. Eh. Ị ma ihe wụ idewe camera n'ala ga-ebili ọtọ ga laa azụ. It just I will block if you not. M ga-just call gị blocking now. Mgbalịla. Okay. Ụdị mmadụ ka ndị neighbour na-eji anọrọ na yard. Echi ọchị here again, I will remove you here. If you laugh here, m ewepụ gị here. Ụdị mmadụ gị nwe onye ọbụla na-aga ha ahịa ya bịa akọtọrọ gị aka nwa bingo bịara atakụchiri m eze take play with everything. Remove that thing ikere n'isi nwa bingo nwụrụ anwụ. Ama m n'ọgwa na-ekwu ihe ọzọ na-akụghị akụghị. Ele nwoke gị na ya nọ dị a. Ama m na your voice, just na-ekwu na Ele nwoke gị na ya nọ dị a. Good afternoon, sir. Dewe phone n'ala gị bili ọtọ gị laa azụ. Ele ihe bịara gị egbugere m oge. Laa azụ. Madam, mepee curtain niile ahụ ka m na-ahụ gị. Mepee curtain niile ahụ ka m na-ahụ gị. Open those curtain. Mepee curtain niile ahụ ka m na-ahụ gị. Chineke agba gị ọkụ. Ya dị bịara nga bịa ma m okwu, you better go down na achọ m that you na problem here. Ị mara na ịtaru ịtoro n'ije ego gị chọrọ dị n'aka gị. Don't send me request here. Ọnụ azụ. Ị dị afọ ole? 22. 22. Yes, sir. Eh? Yes, sir. Elee ihe iji eyiga singlet ụmụ nwoke ya na boxers ụmụ nwoke? I'm inside, that's why. Ha? I'm inside, that's why. Elee ihe iji eyiga singlet ụmụ nwoke ya na boxers ụmụ nwoke? Owero. Enwerọ. Ị gaa ahịa ga ịhụ ya ga amaburu. Ị gaa ahịa ịhụ ya ga amaburu. That means ị gaa n'ụlọ nwoke one day ka achịrị akwa ya lama. Ọ gị ka m jụa. Ị sị m mba. Ị sị m mba. Pant unu ọ gwụla n'ahịa? Mba. Ajụa m gị pant unu pant unu wuo boxers unu pant unu ọ gwụla n'ahịa? No, sir. Elele ihe mere na ịhụ ihe ụmụ nwoke na-eji ejide amụ ga-ewere. Ọ gị ka m jụa. Owero, sir. Enwerọ. Kasị nwoke nwoke gafeme na ga-ewere anya leme anya na boxers ọ gbasara na wall ma ọ gọwụlụ oyie dịtọ ihe ị na-eyi. Bịa were phone gị. Hey, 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 gaa there ga pụrụ. Go there, go stand, Chineke agba gị ọkụ. Okay, let Go me back collect to my that power. place. Let me collect my power bank. Go there, go stand. Go there, go stand. Ihe eriri eri. Ihe boxers na singlet ụmụ nwoke. Maka na otu i bidoro yiwe boxers na singlet ụmụ nwoke, ọ ga-adịrị gị easy ị na-akụ aka n'amụ ha. Bidoro yiwe boxers na singlet ụmụ nwoke. Ndị ọzọ ga-elezo ndị ị chọrọ ka eyiwe pant unu. Ọ gị ka m jụga this girl, onye ka ị chọrọ ka ọ gaa ahịa zụma pant unu? Ee? Owero. Onwe onye chọrọ ka ọ gaa ahịa zụma pant unu? Then ị hapụrụ ya onye bịa zụrụ boxers a. Who did you to leave with, who did you leave na pant for n'ahịa gaa zụrụ boxers? I just like am, that's why I buy am. You just like ya, that's why ị gara zụrụ kwuo onye la-amụ ya. Ị gara zụrụ kwuo onye la-amụ fitri the boxers. Just like am, that is why you buy am. Wepụ aka n'obi gị, wepụ aka n'obi gị, wepụ aka n'obi gị. Bra ole ka i yi? Owero. Enwe bra i yi? Eh? Yes, sir. Wela camera ahụ azụ taa. Kelee Rosanna. Enwe bra i yi? Yes, sir. Kelee Rosanna. Ya akwụrụ like this. Yes, sir. Ha? Yes, sir. Owero bra. Enwebe onye metụrụla ya aka mbụ? Mba, sọsọ ofu onye. Metụrụla ebe aka? Mba. Enwe osisi iji jide ya kwụrụ? Ha? Mba. Hafụ deke bịara nga amaghị ama ụka. Deke bịara nga ara ha gbeghechi igbere, ara ha wụcha nnọọ ndị ndị ara ha gbeghechi igbere ṅụọ akamụ every time custard bịa nga bịara nga amaghị ama ụka jirila bra abụọ achịrị gị ara elu. Ụnụ bịa ụnụ ama m look at nwa ara ya ka kwụ ọtọ bịara nga nnọọ respect onwe ya ya nọrọ nọrọ nọ without achịrị ọchị tiri serious efolo gị without making me isi agwa m. Ọwụ unu arụ unu arụ unu ghọrọla ghọrọla roll on roll on unu bịa nga unu na-edistọbụgharị m. Nne onye nne ara kwụrụ akwụ nọ nna. Thank you, sir. Aha gị? Goodness. Goodness onye? Kalu. Goodness Kalu. Ara akwụ ka eji osisi jide. Onye ebe? Abia. Ebe na-Abia? Ọfịa. Ka nọ? Ute ka kasa. Ịmela ahụ? Ọ dị m. Eze ebe nọ Ọhafịa? Eziafọ. Ebe dị Eziafịa? Ezi amaghị m nzuzo m side ahụ. Mana Eziafọ. Ha? Eziafọ. Ebe na Eziafọ? Bishop amarakwa m. Shame to you, damn you. M nọ nga praise gị sị anaghị ka kwụ ọtọ. Ọwa ara akwụrụ ọtọ gbabara gị n'isi mere ịma be nna gị. Ịma be nna gị. Wepụ aka n'isi gị, wepụ aka n'isi gị, Chineke agba gị ọkụ. Ka ebe i si na watch anyị. Anambra. Gịnị ka ị mega di ya? I'm schooling there. Ị ma ị na-ala na village nna gị? Ama m na ọ Eziafọ gọngọn ka m bizi ama m si side this. Ị na-agụ school na Anambra? Yes, sir. What level? N 200. 200. Ị nọ 200 level? Yes, sir. Ị nọ school na-achọga di. Ka e mere chọọ ịgụpụcha school gị before gị lụma di? Emechego m ND m. Ehe. Ọ dị reason. Eh? Ọ maka ya ka m ji chọrọ ịnụ di. Egochala ND, chọọ ịcontinue to HND? M chọrọ ịcontinue. Then ị chọrọ ịcontinue. Then n'ụlọ onye gị na onye bi? Mụ na one girl. One girl. Ị na-eme nwaanyị na nwaanyị? No, my roommate. Aya, aya, listen, listen. Aya, mpa gị ọ dị ndụ? Yes, sir. Mma gị ọ dị ndụ? Yes, sir. Aya, call one of them na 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 ma ọ ya ama abụghị ọnụ na call one of them na phone na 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 mara your village. This is the phone that I'm using to do this. Come on, were Igbo ọsịsọ Chineke agba gị ọkụ. Were Igbo. All the phone ka m ji eme TikTok. Onwe onye nọ na room gị dị a? Naanị gị nọ? Yes, sir. Go and know your father's place. Before I will interview you, Chineke agba gị ọkụ. Don't come here ga bịa nga bịa bịa gwa m sị ịmaghị. Then ị mara that na ị dị ready for marriage. Akwa na ihe m na-agwa gị, ị mara na ị dị ready for marriage. Mata be nna gị, know your village. Kwe na ihe m na-agwa gị na know your village and face your study. Chineke agba gị ọkụ. Ma bingo. Chọrọ asa aṅụghị ara na-apịda ya na ga-ezu ike. Ma be nna gị furu ara n'obi agara ya. Jeez. Eish, onye jiz, onye jiz. Kwe hụrụ ụmụazị ara ha kwụcha ọtọ bịara nga na-abịa respect onwe ha. Ara ga-esekpurule na ya eruola ọnụ na ịbịara nga etinye m jiz. Eish, come on, stop that laughter. Chineke agba gị ọkụ. Gị na onye chịga chewala aka ma mewata ọgbanje bịara nga achịga ka onye si na mmiri fụta. Ịchị ọchị here ma block ọ gị here on air now. Chela m gwugo egwuregwu here. Bịara Sorry. nga ebegere m jiz. Onye nụ gị bege jiz echesa ara gị kwụ ọtọ. Go back, go back, nwa bingo nwụrụ anwụ. Ịbịara nga ebegere m jiz. Telefon a nara gị ebili ọtọ gị laa azụ. A sị gị dewe foonu n'ala gị ebili ọtọ laa azụ. I've escaped. English a ga-arafụta gị na wacha ihe ọ ga-eme. Esh, dewe foonu straight, nwa bingo. Keep that phone straight. Dewe phone ahụ straight. Dewe phone ahụ straight. Sorry. Let me clean the Chawala pọpụlụ camera. pọpụlụ. Chawala pọpụlụ pọpụlụ. Abịaghị nso na nga niile nga niile nga niile nga niile eshiwe kabad kabad. Mepee curtain, mepee curtain, mepee curtain. This shop is open. It's open. Kwụrụ straight, kwụrụ straight, mgbe alịla, kwụrụ straight. If you will not behave yourself, I'm able to. Kwụrụ straight. Go back, go back, go back. Turn azụ. Eish, eish, ei, bịa. Turn azụ ga akwụrụ, turn azụ ga akwụrụ. Amamihe fọm ga. Turn azụ ga akwụrụ, turn azụ ga akwụrụ. Ihe o mere nnọọ ka onye na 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 onye je eghe plantain. Turn ọ ga-egbe ya aka sam. Enyi dị possess. Sorry, Bishop. Ịdị possess. Sorry, Bishop. Echi ọchị ahụ ege m Chineke agba gị ọkụ hịa o. Sorry. Turn azụ lewe anya na wall ahụ nwa bingo. Lewe anya na wall ga were side otele eshighe m. Lewe anya na wall nwa bingo. Buru ike bụ usu bịa nga bịa eme eleghe m side a. Ya were reverse bịa. Were azụ were reverse. Ma ihe were reverse onye ọgaga school. Onye jiz. Onye jiz na-ama what is reverse. Look front, look front, lewe front anya. Lewe front anya. Eish, weta ụkwụ gị ahụ. Ụkwụ ahụ ịgbagomere n'elu ka ike gị fụta fụta na-adịghị ike ị nwere. Look at. Dewe ụkwụ gị ahụ straight. Dewe ụkwụ gị ahụ straight. Dewe ụkwụ gị ahụ straight. Look at. Ga niile na-eji kpiri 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 onye meghe jiz. Not dark. It's not dark. Damn you, damn you, damn you. Lewe anya front. Lewe anya front. Lewe anya front. Lewe anya front. Tele ụmụ otele ụmụ okorobịa ndị keke. Ọya ka ịbịara nga etigere m jiz. Look at. Look at. Otele ndị keke. Ndị na-eji otu aka start keke. Ọwụ otele otele gara aga ma buru. Bịara nga etigere m jiz. Otele otele ndị wa adọ keke ụta. Otele ndị keke na-ada weta aka. Nwa bingo. Bịa were foonu gị. Should I take it? Chineke ga-egba gị ọkụ ma ị sụọ that gram again. Reform here, should I wait? Sorry, Sụọ that thing again ma Bishop. obi okwu n'isi gị. Ị bịala ebe a before? Sorry. No, Ị bịala no, ebe a not mbụ? really. No, Bamba. If you are not ready for this interview, get out of this place. I'm not joking with you. I'm not joking with you. Sorry, If you I'm are not trying. ready, if I see you that grammar from you here, ma put gị here. Jide that phone n'aka No, gị. Bishop. Jide that phone n'aka gị. Bịara nga bịa form ga jeez. No, Bishop. Chesi mma mma nwaanyị wụ color na spray gbara n'isi. Ma ịmasị mma ụdị mmadụ gị gbachala spray na o nwere ike ịma iri eshi nwere ike ịma iri eshi bịara gị. It's because Asị my gị hair dem is yo, dem yo, dem yo is because what? Think ichesi mma nwaanyị wo spray gbara agba na color niile ifu n'ahụ nwere ike ụdị mmadụ ga-enwe enwe aka esi eshi rice for Oh yeah, let me explain why the hair is like this now. Chineke ga-egba gị ọkụ ma ịsọ grammar na ele ihe gụrụ na school. What did you study in school? What did you study in school? I'm a nursing student. I'm a nursing student. You were nursing student. You define your nurse. What is nurse? What is nurse? In English, N'Igbo, onye Igbo, onye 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 Igbere. What is nurse? Define that nurse ị gụrụ na school. What is nurse? I'm sorry. But I don't understand what you mean by define what is not, because that's not how you put it. Ele the definition of nurse. I want to know what is the meaning of nurse. Nursing depends, because you can't just ask me what is nurse. Like, that's not how to ask it. I don't know. It's not how to ask it. Yeah. Okay. Tell me how to ask it, oh yeah. It depends on how. I don't know what you want to ask, because you don't just say define nurse. Okay, what well, you, since you say you're a nursing student, what field in nursing school did you go? Did you study? I'm still studying. What field are you still studying? Kwebere English. Akwebere English, ị ga-emefu onwe gị taa. Ị ga-emefu onwe gị, mefu onye kwụkwara gị ụgwọ. What define it, define that, what field are you studying as a nurse? I don't know. I don't know. If you don't believe me that I'm a nurse, no problem. It's fine. Okay, who is a nurse? Okay, who is a nurse? A nurse is me. A nurse is you. Yeah. Okay, that means nwaanyị ọbụla gafere na street wee nurse. Onye riri eri. Onye riri eri na-enwe ihe ọ pasịtara ịbịara nga ebe. Sorry. Na bingo mụrụ anwụ ịbịara nga ebe. Bye. Out of this place. Na bingo.